Ha mba chief gbadokwa ebi ọ gara maka nwekwa nke abụrụ na mgbe kpara imo chief welcome welcome sir na ejiri m ofe aka kene ọ bụrụzie ka mụ na welcome sir welcome ha dịkwa mma ndị nke ukwe chief na-atụfu oge ihe akpara burukwu ihe akpara chief ihe akpara burukwu ihe akpara enwekwa m nsogbu ọ bụkwa 6 years burukwa 6 years ọkwa maka ndị RCT ihe ọnụ One kunwa mba biaba mba ka you dey stop kwam ị na-anụchara ya na-akpọ ụgba tiketi ọ chief a biya ngwa ihe je boye na nke ịsachagokwa akwa gị ide ekene mmadụ ekene mekpe wụrụrụ amakpọ gị anya good afternoon sir na keke ime adị mma ọ chief a ka ihe je na nke jee bute akpa ka isobe o nwere house ịtọ Adabachukwu nwere ike inye gị ofu adịbejobe ọbụla nna so gbagba setụrụ nna ngwa gbagba setụrụ nna gbagba setụrụ ya adịbejobe ọbụla bụ ya dị na gbara anyị ha mmadụ je tata ubedo udoka onye nnukwu ego na Nsụka ha tata bedo ya a na-eji ebe a mụ na ogo m nkwa na mbịa taa ka ogo mfe maka prince na-anọ n'azụ Polaris Bank gbara onye ekwere a na-eji ebe kịta na ka nrụ ọgọ m fon a awụrụ ego tefon adị meje HK na Asaba chief ọkwa maka gịnwa ọkwa ifu gị ọkwa maka nwa na-achọkwa ịna m n'iyi ịnụgo n'ugbo karachi na nwa m n'iyi ifu orugbo karachi na nwa m n'iyi mee gịnị ha mba chief gbadokwa ebi ọ gara maka nwekwa nke abụrụ na mgbe kpara imo anọkwa na magụọ skul mana ọbụkwa mgbe mba kparikwa na nwa m akpa na nwa m onye ara chief ịkpọ nwa m onye ara anyị ga-emekwe na adọrọ m ebe a ịkpọ nwa m onye ara anyị ga-emekwe na adọrọ m ebe a ka m gwakwa ya n'ịbịa kwa be mabọ udo kakara 20 udo emu akụkụ nwere nwata na Nsụka ka ya na-ego m maazị maka na nna be m ụmụazị ga-emerụkwa ha ụmụazị ga-emerụkwa wee sabed udo ka bata ndị sabed udo ka bata udo kakarịrị 20,000 udo kakarịrị 20,000 o nwere ihe eme udo kakarịrị ha mmakwụ ụgwọ ka mmadụ ebe na-eme m si mmakwụ ụgwọ a happy birthday udo ka kụchigara nwata na ụmụ nke mpa ana m egbuchara ihe ma mere gị happy birthday long life and prosperity mana ịma m ihe ọma emere gị n'eke n'oge na afọ na nkwọ ihe m na-agọrọ gị n'ọfọ igbo n'iru na ihe egbute mma igbo n'azụ na ihe egbute mma igbo n'aka na ihe egbute mma igbo n'aka ekpe na ihe egbute mma na-awụchi m gị ihe ọma niile nọ n'ụwa ego ogidere 100 million otu isi tụkwasị afa n'elu afa ego ya agbazi 200 million ịtụkwasịkwa next year ọbakwa 300 million ọ ihe m na-awụchi ana ikwere na ya eme n'afọ Chukwuka bịara ndị aja ana